biko gị bụrụ onye Igbo ebe ọbụla ị na-asị gị kwegodi biko n'ihi na ekwuola m ihe a n'ụlọ nsọ kwuo ya na nzukọ ndị Igbo ya ọtụtụ oge mana ọ dị ka ndị Igbo anaghị aghọtacha ihe m na-akọwa oge erugo ka m kụzie ma ọgba egwu kama ha ga-aghọta m ezigbo nwanne m nwoke Maazị Chimezie Ọnụchukwu ị ga-agbara m aka ebe o ka jenu mgbe Chukwu kere ụwa mgbe o kere enu n'ala mgbe ahụ ka o kekwara ụmụ mmadụ ncha wee sị na ụmụ Izrel bụ nke ya n'ihi na Chineke laikere ha n'ihi na Chineke juzuru ha ụmụ ụwa na-ewesara ha iwe ụmụ ụwa wee kpọ ha asị ebe ọ bụla Izrel na-aga ọtụtụ mmadụ chọrọ ịgba ha ọgụ ma mekwelu umeala etu ọbụla o siri dị mmeri na-abụkwa nke ha n'ụwa omenala nke ụmụ Igbo atụtụ ilu be anyị etu ụmụ nwaanyị anyị si eke ekike ọ dị n'akwụkwọ nsọ garuo na Old Testament lere iwu niile nakwa omenala Igbo ị ga-afụ na ụmụ Igbo na-aza na anị nchaba bụrụ Izrel donu bụ ike ụmụnne m ọgịnị dị ka anyị na-azọ ọgịnị na-esere anyị okwu onye mere anyị gboro adị mma ọka ọ bụ sọsọ m ga-eri onye m chọrọ ọ bụ ya ga-achị kama si na ya chị kama mmadụ ncha ga-agwụ ka wepụga n'ikpoke n'etiti m Igbo ebe ọbụla nọ onye anachade ya chịkwa onwe ya ịjọ ka anyị ga-esi wee meri ụwa anyị chọrọ obi nwanne anyị chọrọ obi nwanne ụmụ Igbo chọrọ obi nwanne onye ọbụla nwere obi nwanne Anambra steeti chọrọ obi nwanne Imo steeti chọrọ obi nwanne Delta steeti chọrọ obi nwanne Ebonyi steeti chọrọ obi nwanne Enugu steeti chọrọ obi nwanne ụmụ Igbo chọrọ obi nwanne anyị achọrọ ọgụ na mgba ụmụnne dị Igbo ka m na-akpọ onye mere ngwara dị mma onye nsanya ga-ebi n'udo iruo na nzukọ anyị ọ bụ okwu na ụka ndị a bụ ndị nke anyị onye a bụ onye nke anyị ka emeghe wa maka na ọ bụ anyị nwe mitin mana ịbụkwa ụmụ nwanne anyị bụkwa ofu m Igbo mkpọba ife na-eme n'Igbo ihe na-eme n'etiti anyị eziokwu iwe na-ewe m etu ahụ iwe si ewe m ka akwashi agụ m etu ahụ akwashi agụ m ka m sikwa aṅụrị ọṅụ maka na abụ m nwa onye Igbo amụrụ m n'ala Igbo biko n'udonu ụmụnne m ebe ọ bụla ifuru rege emeza ya ị na-erife karịa ala Igbo biko dodo ribe ya ga-ene nna m anyị chọrọ obi nwanne anyị chọrọ obi nwanne ndị bi n'ala Igbo chọrọ obi nwanne ndị bi ala ndụ chọrọ obi nwanne ndị bi na Dublin chọrọ obi nwanne ibiri Amerịka chọrọ obi nwanne ibiri Canada chọrọ obi nwanne ibiri London chọrọ obi nwanne ibi na UK chọrọ obi nwanne onye ọbụla biko tinye aka onye ọbụla biko tinye aka wiyo nda Igbo kwenu eziokwa n'ọzọ biko o nwere ihe m chọrọ ka m ji ụnụ ma gwagwa ụnụ ọ bụ ịma na ịberite n'ụwa niile akwọrọ ụmụ Afrịka ụgwọ irute n'Afrịka ọ bụrụ Naijiria iwerutezie na Naijiria ọ bụrụ ụmụ Igbo ebe ọ bụla ụmụ Igbo nọ ndị na ha na-akụpụrụ ha ụgwọ maka gịnịkwanụ maka ngozi a Chineke ji wee gọzie ụmụ Igbo ọkwa ya ama m na ụfọdụ n'ime unu nwere ike na ebe ahụ na-ekwu na-asị
eche ma nwoke kwesịrị ịbụ onye ozi ọma Chineke, ma biko jọkere ha nke a m na-agbasi ọ bụ ozi ekwensu. Biko gịnị ka ọ sara ọ gwazie n'ike ebe akwụkwọ nsọ si onye adụkwala ụmụnne ya ọdụ, ebe odise ma akwụkwọ nsọ si anyị hụ n'otu ndị bụ ụmụnna n'anya. O kwuru ya ka ọ bụ okwu ya? Enyiwe ọ bụghị ebe ahụ ka m na-aga atọ. Ihe m na-ekwu bụ biko na ụmụnne m, ebe ọbụla ụmụ Igbo nọ, ka anyị jikọta n'aka ọnụ were ofu obi na-eme ihe. Biko godin, maka na onye a na-achị ọchị anaghị achị onwe ya. Atọ ọ na-ewute m. Olee ihe butere ebe ọbụla ndị Igbo nọ ọ bụrụ ọgụ na mgba? Dị adị m ajụjụ. Nke a bụkwa maka ndị Igbo na ndị Hausa, maọbụ ndị Yoruba, maọbụ ndị India, maọbụkwa ndị Kafanchan. Mbanụnụ, ihe m nọkọwa bụ ọgbakọ ụmụnne ndị Igbo na ibe ha, ebe ọbụla ọ bụrụ ọgụ na mgba, ofu steeti, mitin n'ime mitin, nzukọ n'ime nzukọ, ụmụnne si ofu mba pụta. Ọ dị ka enwene udo. Ị ga-ahụ ka ofu onye ga-echi ebe ọ ga-echi maka pụta ziwe otu nke ntịchasha, otu nzuzo, otu ekwensu. Ụmụnne, onye a na-achị anaghị achị onwe ya. Ji okele onwe gị ajụjụ. Ihe m na-ekwu kwa ihe m hụrụ n'anya. O mere m nke m so lewe gbuo ọgụ ya, lụọ ọgụ ya, kpaa ike ya, mana ugbu a masị ka m kụzie ya n'ezu ma tichia ya gwa ya ụwa niile. Ndị m ihe m na-akọ ọ ga-ama. Onye ọbụla aka ya dị n'ihe ebe m nọ ya kpachara anya ya. Maka abụkwa m onye Igbo Chineke keziri ọfụma. Ihe m na-achọ ebe ọbụla m nọ bụ egwu na amụ, mmekọrịta nwanne na nwanne, onye hụ nwanne ya achịa. Ihe m na-ekwu ebe abụghị si gị hụ ndị Igbo n'anya ma kpọọ ndị mba ọzọ ụgwọ. Mba, maka akwụkwọ nsọ mere ka amata na onye ọbụla Chineke ekere n'elu ụwa bụ nwanne gị. Ya bụ ebe ọbụla ịfụrụ mmadụ Chineke ekere, hụ ya n'anya, sọpụrụ ya, nyere ya aka ma ọ bụ na ị ga-enyenwu ozugbo onunu. But remember what the Bible says, do good to all men, especially them in the household of faith. Biko na ụmụ Igbo, ihe o ji ewute mbụ na abụ m nwafọ Igbo, amụrụ m n'ala Igbo, zụọ m n'ala Igbo. Ihe gbasara Igbo na-atọ m ụtọ. Achọghị m ebe ọbụla m nọ na-ahụ ka mmadụ ji aghụghọ na-eme ihe n'etiti ụmụnne ya. Ọ na-agbakasị m anya. Ebe ọbụla ị hụrụ Reggae Messiah, biko ịchọwa iziwe nzukọ nke a ga-eji etinye ọgba aghara n'etiti ndị Igbo, biko akpọkwala m, maka na ịnwe ahụ akpọọ m, agaghị m eso gị. Nsogbu ga-agbara shi. Ọ bụrụkwa na ị gaa n'ihu n'ibute ọgba aghara ahụ, ọ dajie, aga m asị gị ọkwa agwara m gị agwa. Nsogbu ga-ara ka m esonyere gị ozugbo. Biko ịwụrụ na ọ bụ gị wee onye ekwensu ji si na ụmụ Igbo agaghị enwe udo, kpachara anya gị. Sepụ aka enwe n'ofe, kpachara anya gị. Ọ na-awụla aka mmadụ. Ọ ga-adị mma ebe ọbụla ndị Igbo bi n'ụwa, ihe ahụ Chineke tinyere n'ime anyị, ka anyị were kene ya na-aga ngozi Chineke. Ka ọ ghara iwu na ebe ọbụla ndị Igbo nọ, ọ dị ka ejizi ọgụ na mgba mara anyị, ndị mba ọzọ a na-achị anyị ọchị. Ọ dịghị mmanụ. Ahịa asị na don't divide again. Ụmụnne m, ihe ndị a adịghị mma. Ihe ndị a adịghị mma. Biko nunu, ekwuola m ya ọtụtụ mgbe, kwuo ya nke abụọ, ma na-ekwukwasịkwa, ka m kwukwa ya ọzọ. Onye ọbụla abụ onye Igbo, ya mara na ọ dịghị mma ka onye a na-achị ọchị ọ na-achị onwe ya. Ihe ha adịghị mma. Biko, ọ jọgburu onwe ya. Ọ bụ maọbụ nwanne gị Maazị Okechukwu Iweala, the Reggae Messiah, o ji ọnụ eme nka. Ọ mụ na-ewetara unu ozi ọma. Ka m were ohere a kelee ụmụnne m ndị ga-agbara m akaebe na m sokwe wee dụọ ndị Igbo ọdụ n'oge a. Ha ncha bụ ndị ụmụ okebe na ụmụ ndụgba. Maazị Chimezie Ọnụchukwu nke dị na Isu Local Ojidole Mọgọ nke mbụ na Dublin, Ogbuhoro ụzọ nke mbụ na be Ichie Vincent Ọnụchukwu, ezi nwanne m ka ị bụ.
primary health consultant onye ọcha bịara ụwa n'oji St. James Hospital Dublin. Ama m na Oriakụ gị nọkwa ya o. Mrs. Blessing Ọnụchukwu asampete nwanyị ọma gosi mba ọ ya ka ọ ezi nwanyị na-eweta ọkụ dịka aha ya si wee dị ozigbo ọ naghị akụla bandị azụ. My latest ọ ya ka ọ bụ. Ka m kelekwa Chief Chika Egbuchile m Ogbuefi Omenụkakụ ezi nwanne m of Royal Friends International Club Abidjan, Ivory Coast onye ụmụoke ebele. Man of the Year Oluzon Assembly Abidjan Ụmụndụgba Vice Chairman Isu Local Government Assembly Ivory Coast ọ ya ka ọ bụ. Onye ọcha bịara ụwa n'oji President Catholic Men Organization Director Chika Sealink Limited Importer of electronics spare parts Abidjan ọ ka ọ na-eme ụmụnne m Chukwu goziere m unu afọ unu dị ụsọ. Ihe lelele egwu Igbo dị mma afọ Igbo na ọdị m nso afọ eto na ọdị m nso egwu atọgbuo m ụwa ụmụnne Igbo ekele unu. Ụmụ Igbo anyị nwere uche, ụmụ Igbo anyị nwere ego, ebe ọbụla ụmụ Igbo na-aga ha mara ihe ekwe na-ekwu. Anyị bụ ụmụ Chineke, Chukwu ahọrọla anyị gba mbụ, ya mere ndị mba ji abụ ha afọ anyị ha adịghị arahụ ụra. Biko n'udo na ụmụnne m ebe ọ bụla ifuru rege emeza ya gị na-eri ihe karịrị ala Igbo, biko nwanne m ribe ya denye nna m. Ihe lelele anyị chọrọ obi nwanne, anyị chọrọ obi nwanne, ndị bi n'ala Igbo chọrọ obi nwanne, ndị bi Ireland chọrọ obi nwanne, ndị bi na Dublin chọrọ obi nwanne, ibiri America chọrọ obi nwanne, ibiri Canada chọrọ obi nwanne, ibiri London chọrọ obi nwanne, ibi na UK chọrọ obi nwanne. Onye ọbụla biko tinye aka, onye ọbụla biko tinye aka.